Africa. Moano. Yeah. Moano. Yeah. Omo Gazuno. Oh. Anamasuno mean Merry Christmas. New Year in advance. Aha. Mambo. Kankene Ono Regent Mudioka. Odo wana mekenegi. Otego Igo Warmofo. Mbịakwa tata nke ịgọrọ ka na-ele nke ịgọrọ na be gị mbọsị mbịa ka na-ele maka ọrụ ọdị ele ama na-ekwuzi okwu Amadike na ọ ka na-ele ka anyị kụọrọ Onowu aka tata onye nwoke Ugochukwu tubelu n'Ụmụdịọka Chief Ben Amụta Oil Minister. Walam Nanga n'Ụmụdịọka. Ka o nwee ike gwakwunu ndị Ụmụdịọka na mbọsị a ga-atụ vote na Jenụwarị 13 n'arọ na-abịanụ izu ụka na-abọ n'ụma na a ga-atụkwa apụga na onye nwoke Victor Ume na ọ ga-eje Senate. O jebego ọgbara ụmụ adazi azọ. Wene kene Ugochukwu tubelu nke izizi ka nkenekwa unu niile maka nke unu mere eme. Ana m ekene Barrister Ifeatị Obi Okoye, National Publicity Secretary APGA, onye mgbasa ozi APGA n'ụwa niile, onye nọ n'aka ekpe Okwuluọra tụọrọ aka When I can the President General Ụmụdịọka Time Union ịkpọ tai wee ma na ị na-eme ka onye ọcha ebe ọ bụrụ onye na-akpọ tai ka ọ nọ n'ọchịchị ịma na aga na-ekwu eziokwu maka ndị na-adị ka ya bụ onwe ka ibe si mebiri ode akwụkwọ weje ndị ya were onye ahụ ya ọchịchị dị gị n'aka Ụmụdịọka ga na-aga n'iru n'ọchịchị gị jisi ike. Na-ekene nnukwu ụlọ ya enwere na Ụmụdịọka bụ ekene n'oge anyị mere elekshọn nke gara aga anyị kwuru okwu dị iche iche. Ana m ekelekwa ndị otu nne m na-agbasa obi ahụ, ndị otu Ọhamadike
campaign organization KTG m Odegba ojeri wetiwe Amadike ladies ma Amadike ladies ya ọ ga-adịrị ụnụ mma ndị tim Amadike enwere m ndị gbara ọkpụrụkpụ na Dunukọbịa na-alụrụ m ọrụ ndị gba mbọ na-eme ka Amadike ruo ebe ọ na-eje. Onye nke m na-afụ n'iru mbụ Emeka Ọdịọnụ ọkwa SA ka ọ bụzi todi gọvanọ mana onye ụmụnnachi unu lụrụ n'oku unu zalụ ndị apụga pati nke anyị gwara na nke a bụ gịnị nke anyị ụmụ nwaanyị kwa ụlọ ege ntị anyị na-ekene ụnụ na ụnụ zalụ oku akpọrọ ụnụ ka ụnụ zọọ afa ndị Igbo ka ọ hapụ ifo unu were mee ka ndị na-echi ntị ka ọnụ na-ada anụ ebe a na-agwa unu o were ruo mbọsị ọnwa asị ka a tụọ vootu onye were kaadị ọrụ ọcha ebe o soro ọkụkọ anyị wee mara na ndị Igbo maala ihe na obodo ya ebe ọghọrọ ndị Igbo were nke ndị Igbo mezuo nke ha ọ ya bụ ife anyị bụ mfụ ndị be anyị ana m enwe aṅụrị eri oge atụcha vootu ọnwa ka ọ na-amụvụzie ndị be anyị ma ụmụnne nwaanyị ma ụmụ okorobịa mmadụ onye ọbụla maala ihe ma Igbo bụ Igbo bụ ndị eji eme ọnụ maka ajụrụ m ajụjụ oge achụnta vootu si ụlọ mgbe onye na-abịa ihe bụ ọgbọ onwe na ndị Igbo ga-aza afọ afa ọ hapụ ifu na Naịjirịa oke ndị Igbo ama efu ọmụ nọ n'isi kampen ahụ ejelụ were kwuo ihe niile e kwuru n'ọnụ nyezie ntị ruo n'omume ndị Igbo mee ife kwuru ka eme ka ọ rụrụ n'aka uwe ọzọ m ga-abịa aga m abụ onye Igbo maka na Chukwu kere ndị Igbo kechacha aba ka ebe ọfụma ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye onye ọbụla nwere uche ọ uche ndị Igbo nwere kapaka ji aga ewepụ uche na amamife Chukwu nyere ndị Igbo n'ịgba mbọ anya na-enye ndị Igbo aka jigara ndegbu anyị mana a na-akpara anyị nkata anyị a na-awa na-aga ome ka anwara anyị anwa anyị agosiwe nke anyị ji gosi na ịbụ ndị Igbo na anyị maara ibe tụna ụlọ tụrụ obi anọ na apụga ga-enye unu ugwu pụrụ iche na Naịjirịa onye wegodo unu enye onye wego ndị Igbo ugwu enye maka na oge unu asị na a ga-abịa kee anyị ego anyị atụrụ pati ndị ọzọ pati ndị Igbo wee nwa wee sị ka mfụ ka ọ ga-esi wee mee anyị bụ na onye nye ụlọ ego ụnụ narị ati na akpa sista chitinye aka ebe ese gịnị ọrụ ka atụchara vootu na-agụ ya ọ na-ada na Anambra niile vam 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 omebe vam n'anya omebe niile vam n'anya onwe dị ụlọ anya na Igbo nwoke mba ma nwa agbọghọ nọ na ya na nwatakịrị nọ n'ime ya na okenye na nne nwaanyị na Igbo wu oke mba ibe agụji eme ire dị na mvọ ọ bụ ndị Igbo gosiri ba ibe eji mmanụ mbụ ogologo okpu mmemme nke ndị Igbo okpu a ka eji mara apụga na Naịjirịa ogologo okpu a ka eji mara apụga na Naịjirịa mba a na TV na-ekwu okwu okpu mmemme akwụrụ ọtọ ebe m agabere na atụ nwoke apụga agabe this African man wee mechaa elekshọn a wee tụta anya wee bie ebe aka na gbaba aja n'anya apụga wee nweta mmeri na lokal gọọmenti dị na Anambra steeti omenibeghị eme na mbụ maka oge a na-akwado a na-asị na ọgụ a ga-esi ike mmanụ etu si wee fụ ụnụ oge anyị na-akpagharị na etu si hafụsi anya ene anyị ebe a na-ekwu ntụma na ibe a na ọ ga-abụ mkpochapụ ka anyị ga-emeba ekwerọ ewee tụwa ya agụrụ ọ na-ada bidin Dunukọbịa apụga Njikọka apụga Anọcha apụga Ọka North apụga Ọka South apụga Ori apụga Ayameru apụga Anambra East
Anambra West, Onitsha North, Onitsha South, Agbaru, Ekwusigo, Ihiala, Nnewi South, Nnewi North, Agụata, Orumba North, Orumba South, Idemmili North, Idemmili South, Owenkevonu, Anambra weza aha kemgbe ahụ a kpụtara ya resort ejena m Abuja jee Lagos mbata na airport ndị nwere na-eme okwu n'anya na-ekwekwe ka apụghị ndị a na ndị Igbo dị egwu owe bụrụ ebe ọ bụ nwoke otu ogologo ebe m gara atụ dịsi igbe man dịsi apụga man na-enwe aṅụrị nna aga nwere obi onye na-eme ka mmalite ọ na-ekwu wee maa na Igbo ga-enwe nsọpụrụ baba nọkọ ọnụ etu Anambra si jikọ ọnụ mee chinchin anyị ga-achụ ụmụnne anyị ndị nke ọzọ ndị Imo na ndị Abịa na Enugu na Ebonyi vana ebe Anambra melụ ndị Igbo akwụrụ na Naịjirịa ọya mba anyị agba kịta abana ya abịa ajụ anyị kedu ka anyị si mee ibe a anyị na-agbaghị etu anyị si mee onye a gwachara ọba ọrụ na peba ọ bụrụ na ha mere ebe anyị mere ka nna gwa ụnụ Igbo achake ebe ọrụ na a na-ekwuzi okwu enye ndị Igbo nkeba enye ndị Igbo nsọpụrụ lụrụbanụ ya ana m ekene ụnụ gọvanọ anyị ga-abịakwa kene ụnụ ma ọ nata oge anyị na-eme kampen anyị kwuru na wọdụ ọbụla nwetara mmeri n'afọ abga na a ga-enyewe 500,000 anyị nwetara mmeri na ward 1 na ward 2 na Ụmụdịọka na Ụmụdịọka ma 1 million naira na-echebanụ mgbe anyị abịazi ire eji wee fee ga-eri nne ibunu ga-eketa na ya ga-eri nne ndị nze na ọzọ mana ọ na-abụ onye chi ọzọ okporo ego onye chi ọzọ okporo ego okporo oke o nwere olu ibe eji achị ọzọ o mechaa ya ndị nze eke Ụmụdịọka ya adị mma ka ha soro n'ihe a na-eme o wee sị na ha ga-eme etu anwa o bido emebe ya ọnọzi n'azụ na-akwado akwado o buruzie ụzọ o nye n'afọ igwe wee so billboard esere Obianọ tinye foto ya wee mee ya ndị ọsọ second term asịrị wee na usoro na-eme ọkpọ unu na-azị ya ọkwa ya ọ ga-abara unu anụgo m ibe niile o kwuru n'ibe dịcha ụnụ mkpa unu enwenuwa kọmishọna unu na mụnwa nọ n'iru unu ebe a na-ekwe unu mkpa na Ugochukwu tụbara enyi nwoke ife ọbụla a na-ekwu na nga na-ajụ ya kedu ibe ndị Ụmụdịọka chọrọ nga na-ajụ ya oge mbụ kampen a ga-eme elekshọn na Jenụwarị gịnị 13 jee nbido taa chọrọ ebe unu dowere kaadị unu ji atụ vootu wepụta na ya ewepụta unu wepụta ya na 13 Jenụwarị unu ebinye aka ebe esere gịnị ọkụkọ unu arapụta ebe ga-emenụ okwu ogologo aje Abuja ọ na-ama jijiji otoge eji atụ m ibe ndị na-eme ka m ebe na-eje agbakwa atụ nwoke a ya agaba agba m egbe ebie maka na akwụkwọ n'ọtọ na-eje nke kịta abụzi anyị na-aṅụzi mma wee na-eje maka ndị anyị na ha na-eme ndị iro gbara egbe ikpeazụ ha wee mee ọdara ada the senior advocate ji agwa ụlọ na-eje na court nwere rank lance corporal na sergeant ararọ sergeant na inspector ararọ o nwere ndị polisi eriza na-eji sọbatin lance corporal kaba onwere ife a na-eji a na-eji sọmkpa ife a na-ekwu kịta bụ na inspector general of police si mụ debe ebe m na-eje lance corporal wee si na onwe ebe m ga-eje ịgba nọ nga ka o ga-eje anyị ji ya kpọchi lance corporal court of appeal ekwucha n'ihe nne ka wuo election emere ochie wee kwesị na asịa ya ndị alụọ na-agbapụtakwaje wuo aja
mmekwa ndidi njekwa kọtọkwa pi wee kwuo tupu eto esi wee dị wee tie mkpu ike wee gwa ndị a na-ekele ha enyeghị iwu gọọmenti election Anambra Central Senatorial District within 90 days starting from 20th November 2017 oru abalị na ohu ụlaga wee ṅụọ anwụrụ ike onwe ṅụọ anwụrụ ike wee kwuo ozi ekpọta onye amaghị ebe o si ejeduo n'iyi na ọ bụgo sinetọ eduga n'iyi ya ma ibe o mere ekweghị omume nwụfe ya kọwara ụlọ ma nnaba na ihe ha eme ya eme maka na iwe dadoro n'elu onye ha esi anwụ ya anyị lekọta apil kwuru dadoro ebe High Court kwuru n'elu onye ha evu anwụ ya ibu nkiri iwu Chukwu je ha ebufu mkpụrụ anwa ya na INEC na-akwadosi ike ime election na January 13 pabido tata tren we ndị adhoc staff n'Awka ndị ga-eme election ndị SPOs na ndị POs so nwere a na-eche election na-abịa unu mere anya ya ife unu mere obi anọ ka unu ga-emelu m unu melu m ya odo na anya na obi anọ na-awa n'Awka na ọ na Abuja na-awa nke dị n'Awka nye unu eweta m nke dị n'Abuja tiile unu o wee na-aga mana nke kacha nke bụ na ibe nji eje Abuja bụ ka njekwa afa na ndị Igbo so nwee Naijiria ekepụrụ agụ nkwara nna ya so nwere ọbịa ọ bụrụzi nke na mmadụ ga-eje na ọnụ oche na Abuja a na-eke nke ụkwa ọ na-arahụ ụra ekwuo na-eme na nrụ ebe a na anya ga-anwụ ọ ga-ama ahụke ka anya azụ ma n'ehihie ma n'anyasị onwe ihe a na-ekwu ihe nga na-asị bụ kedu nke ndị be anyị kedu nke ndị be anyị wee nke unu nyere nke anyị ma were nke be si na nyere enye ndị be anyị nke va ụnụ anụ olu m ewere n'aka enu kwuo na m ekwerọ na o nwere ndị na-anọchite anya ha ọ nnọchite anya ka m na-eje ọ bụrụ ọrụ ka a na-eketa ọrụ a ga-enye ụmụaka anyị ọ bụrụ ego ka a na-eke nke egite ego nke ruru anyị ọ bụrụ ọrụ mmepe ikpochi olulu ma ihe ọbụla dị mkpa ka a na-eme ndị eweta nke ndị be anyị na-ekwe ụnụ mkpa na nruo n'ụnụ ga-abụ ibe dị iche n'ebe ebe na egbe nọ na anụghị ibe m na-ekwu nwee nụ nchekwube na anwụ ọkụ ya afụ na Abuja na nruo ebe anwa ọ ya nwere a na-agba mbọ ka nhapụ ije onye ka a na-agba mbọ ka nhapụ ije nje aga m ajụ ajụjụ nke ha rigoro eri maka o nwere ego ekere na 2016 ụnụ mana anyị nwere sinetọ na 2016 o nwere esi n'azụ je n'anya m ego 250 million wee si na o ji edozi skuls dị na Dunukọfịa na skuls dị na Anọcha ọ ga-eji mezie ebe eji amụ akwụkwọ na skuls dị na Dunukọfịa na nke dị na Anọcha eje na ndụes onwe ebe ahụrụ ya ego ahụ o were gị ya abịa na nke 2017 o jekwasikwa na azụdekwa maka ọ na-acha akwụ tikwa 270 million na o ga-egote na motocycle ya eke ndị mmadụ empowerment ife dị iche iche onwe nke e nyere ụnụ ọkwa na ife ebe ha na-esi ọnwụ ka m hapụ ịga ị mana ife ọ na-esi ọnwụ ka m hapụ ije jụ ebe ego ahụ dị January 13 atụcha vootu ndị ha na-Abuja ibe izi m ga-ajụ akere ego nke gara aga onye ka ụlọ nyere ka ha wenara ndị nwere na adịbe m na-ekwu ụlọ ebe ha na-esi ọnwụ na Victor meji ha ebekata je sineti no over their dead body ọ gwụrụ ndụ ka ha na-anọ ha ghara ije ebe ajụba kere ebe ego a dị agba m ebe ego ahụ dị nru enye m ifizi njere vụfue mvụọ ya ọ na-esi anata n'ụlọ ebe a agwa m na eji ego ụlọ agwa m ndị ga-eme ife dị na ya ka a kpọọ ya ka o weta ego a ka ejebara ndị be anyị ọrụ ọhịa ahụ ife na-agbara mbụ ya wee na-asị ka m were obere okwu ya nkwu wee gbaa unu ume wee sịrị na Chineke dubatara anyị n'arọ ọnụwa eduba ya na 2018
ibe dị iche iche ga na-apụta ma ịnọdụ ndị ọya anya ma ịzụ ụmụaka anyị n'akwụkwọ. Ọiva ka anyị na-ekwu na ego bịa, aga m ahọ kọmitii ndị ezigbo mmadụ ga-anọ agwa m na ego ole bịaranụ ka e were mara ibe a ga-eji mere ndị nwe elu. Ụnụ anụghị ebe m na-ekwu accountability will be my watchword. Enwere ebe m na-achọ ụnụ na-anya ebe a, ụnụ ahụ moto m gasị bata ebe a, ọ ka nje na sineti goo moto. Enwere m ụgbọ dịcha m na-eku varavara nke a zụrụ m. O nwere ndị ụmụ ibe anaghị eju azụ, ndị na-arọvụla anụ enyi n'isi were ọkpa na-akpa abụzụ. Ụdị ndị adịghị mma nziga ịnọchite anya mmadụ, ndị ahụ eju ana. Ọ ga-adịrị anyị mma, ọ ga-adịrị ụnụ mma. Ana m ekelezi nwunye m Osodome, nwaanyị a ata n'ahụ. Nne dị ọra mma. Nwaanyị ata n'ahụ. A na-agba m ebe a na-agba na oge m nwere chairman apụga, a na-achọ ka e gburu apụga njụ. Ebe kata ọsị m ibe a ndị a na-eme enyekwa ana n'ibe a asị ya hapụ ya ka anyị jebe n'ibe a dị ndị Igbo mkpa. Ọ banyekwa na ekpere anyị na-emeri ibe PG si na ọ ga-agwa m ọ ga-ede akwụkwọ jụọ m ọgwụ m na-agwọ ndị enwe na ikpe. Adị m agwa ọgwụ ịjụọ nwa ụfụ gị na ya na ebe anwa ọ gwa gị na ibe eji enwe n'ikpe bụ onye nọ on the side of the law. Ekwuwe aka gị ọtọ, ekwuwe aka gị ọtọ na-eme ife iwu kwuru, ime adị iwu. Ndị a na-ehu na-amaghị na-amaghị ife iwu kwuru, ọ ka ya bapụta akụwa m isi n'aja maka ama m ife iwu kwuru. Ọgwụ adịghị ya, mana nke bụ eziokwu na fa siri ike. Ndị a bụ ndị nwere ike ime ife dị ọchọ juru oji, mana enwere m obi eji achụ ụdị ihe ọsọ. Ọgụ ji ọbụla amakọta ebe mmiri a na ịsa afụtakwa aka nna ya. Mụ na nke a na-akpọ Uchekwu n'ife anọ ana ọ daa na pụa. Peter Obi fụtasị na ọya azọ nsị na ọya esodoro sozo ha azọ. Ọ kwekere je weta judgment ajọkwa kọt nye na kọt asị ya ihe ọfụma. Eweretekwa kpọọ nke nwere ebe a na-agba egwu na Abuja, a na-akpọ ya dịka ọrụ Obiọra Okonkwo. Ebe nwere na Abuja ebe a na-agba egwu, o wee pụta alaka iri ya si ya jee, ọ pụta mgbe si ya ife gburu ala ha ji ka ama jiri je eko ya aka. Wee si ya ọ jụkwara ndị alaka iri anọ ifefa na ife jere. O wee gbapụta tinye ọrụ sinetọ ilet si ya na ọtọ ahụ osukwe ka ọ ya tọọ ya n'ọnụ. Orute ọzọ last week o jee na sineti ka e doo ya n'iyi, ndị sineti mechie dọọ si ya na ha mara onye ọ bụ. Ọkpọ ndị gwari ma jere na INEC ime demonstration, emechie gate na INEC. Ọ nazi ogidi ahụ ọ nazi kịta ọ na-echenye na ife ya eme. Mana January 13 ụnụ fụta ụnụ atụa vote. Ndị Anambra Central enwere sinetọ eji owusu wee kwu. Ndị be anyị ekene m ụnụ. Kokoroko ebe anyị bịa kịta bụ oil minister na sponsor ebe anyị na-eme. Ọ sị m bịara na ndị na-asị n'ọchọ ka m kwuo nso okwu ka m ga-ekwu nọrọ ya eme ya. Aṅụọla m nwere ike na tebụl ama na oge ebe gasịrị elu. Ọ ga-akpọkwuru praịmarị Chike wee gbaa akwụkwọ. Ruo na December 5 enye judgment. Ruo na PDP eme praịmarị si were 4.5 million na ọkwụ nyekwere na mere n'ọwara ka emere. Ọ ya nọrọ ebe a wee soro na-agba osiarị na ihe Obiọra Okonkwo na-ekwu ọbụrụ eziokwu na ọbụrụ praịmarị emerụ maka na nye wasoro wee zọ n'ọtụtụ mbọchị ama na ya nọ na-akwado tezi eje praịmarị. A na-asị na onwe ebe ahụrụ ibe ejeme praịmarị, avụ result sheet, avụ material eji atụ votu. Ya nọzụ na-echezi ibe eji eme na Obiọra Okonkwo na ọ kpọkwuru esi ọgịnị na-eme ọsị ya dọwọrị ka amara ibe ya eme. Na na-agba na ibe uche kwuru ewu inigo praịmarị ya nụkwa Obiọra Okonkwo ewu inigo praịmarị nụkwa na onye nke ọzọ ewu ya tụba ọkpọ nke ya ọzọ eje kọtụ wee kwuo na-eme praịmarị 4.5 million. Ọ nataghị kịta ọnwụ na siri senta nye 200,000 na-eti
na wayo ka emere bụ ojebọtakwa nke ọrụ ya ka ọ bụrụ ojebọtakwa nke ya. Ana m ekele Chike Francis Madụekwe wee sị na ịbụ dike na a na-ekwu a na-akpọ gị ava na TV n'ọgụ approve ebe niile a ka anyị nye gị nkene ndị Ụmụdịọka na ndị Dunukọbịa gwara na o nwere praịmarị e mere Obiora Okonkwo wini. Ụmụdịọka ekele m unu. Ụmụdịọka ekele m unu. Onowu Regent ekele m gị ka m stand on the existing protocol. Ọhamadike ekwusighị ibe na-ekwu. Ndị na-asị na a na-asụ ya in, ọ ga-asị na a ga-asụ ya in. Adejuo ya ebe niile ngwa ndị mmadụ na ọdịrọ possible. Because ọdịrọ possible. Na nke bụ eziokwu bụ na mbọsị ya mee primary, a dispose ime primary. Ndị pati agwabugoli m na edega afa ndị a ga-enye. Nwasịfa mba na ọgwụ otu esi eme ya na a ga-eme primary. Unu nara anyị ego n'ori ka ọ bụ. Pasi ọnwụ mee ebe mee. Anyị wee jebe court. Court wee kpebe ya since 2015. Only on the 5th of December. Court to save unu na-asị asị. Unu emero primary. Not only na enwe afụghị ya, Court of Appeal afụghị ya, so onye chi ya na-ego ya. O wepụrụ ya, on the 13th, anyị ncha ga-apụta getụa vote maka na ama na a ga-eme election. Ọhamadike ekwughị ihe okwu. Ndị ọzọ nọ na Senate anyị amarọ na anyị nwe mmadụ na Senate. Ma ya nwabanye Senate anyị amalụ na enwe mmadụ na Senate. Ibe Igbo ama mfu. Nke ndị Anambra ama mfukwu. So biko nụ daalụnụ. Like ya nwakwu, anyị ada like ime mkpọtụrụ nne. Mana by the grace of God, we will always be effective to the glory of God. APGA! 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 God bless you all. Of Labour Party. All are there. Very good. Excellency, sir. Good afternoon. Because of Francis Chike Madụekwe, Honorable Abga, Mechaje na PDP. Ndị PDP wee mee 419 n'afọ anwụrụ ọkụ. Ọgbara akwụkwọ. Ewesịkwa ya ụgwọ ya, tinye achị ego ya azụ. Ọ bụrụ gị na Chike Madụekwe, ị gaghị ara na PDP. Egwu gị nke ugboro na-abụ. Ọ gwakwuru m na ya anakịta gị azụ na Abga. Nke anyị nọ na Ụmụdịọka be nne ya, ọ ga-adịkwa mma ọ pụtakwa ka tupu ya nnọọ. Ya bụ the National Public Secretary Abga nọ ebe a, ọ National Officer Barrister Ifeat Obi-Okoye. Weta m akpa Abga dị ebe ahụ nke obi ọnọ n'Ojukwu. Wete ọ batago n'oge oge ama ya ga na-ekwu n'ụlọ. APGA! Abga! Okoroko! Olóòwú Ụmụdịọka. Distinguished Senator of the Federal Republic of Yoruba State, Chief Sabit Ume, Ọhamadike ndị Igbo niile, ma Wadi Border. The convener, Ugochukwu Tube, ibi na-eme na-adị Ụmụdịọka mma, ekele gị. Ike dị nke ọka, ekele gị. Ndị nzọ ọba ekele m unu. Ụmụdịọka makanụ, makanụ, rienụ, mụọnụ, zọnụ. Afọ m bụ Chief Sir Obi-Okoye. Azọ m election nke gara aga dịka Deputy Governor Labour Party. Mana ndị ma m mara na mbụ Abga kwụsịbụ ugbo. Kama ọnụ ma politics is a question of chance and the opportunity. Na enwere ike zụọ A, ọwa zụọ B.
anyị wee jee duzie ọ dịka ọ si dị ka m kwuo na eziokwu mgbe anyị na-azụ na elekshọn akpọrọ m ndị nke m ka anyị banye Afga nọ maka na ma prịnsịpal bụ onye ahụ Okwero na-achọ ka anyị baa pati ọzọ mụ nwa wee jụ ọ na njụ ka ọ dị dịdịle mgbe anyị ji jezi onwe ka ọ dị unu na anyị ji gwu na mbụ onye Afga sisi ụwa kaadị na-eji ebe a ejicha m ndị famili m niile pipọl njewe Labour Party na ya kaadị niile a ọ Afga na ya ha ncha niile ji ebe a mgbe dị ka nje pọpụ na ịma na ife ya na abụ m Afga mgbe si na tata ndị otu m niile aka m akpọ ha abịa kama na ọ bụ etozu anụkwụ m infọmeshọn ndị wesị ka m bịa gwa unu amaeji ya gwa azụ pati m nọ na ya wụ Afga ndị Chief Mrs. Uju a na-ekwe ma Atiku Ogozifa ekwere na mma gụọ Dominic ha sị m bata bịawa wesị na mma adata ata m nọ na ọmụdike na adata ata ma dọskit ba niile ka ha nọ ọ ha ndị se mụ nọzi emegịnụ wesị ka mbakwa bata ebe m nọ ọmụdike ndị Igbo niile ekele m unu na-alụkọ anyị aka Okwuola nye ya akwa ka o wee chapụ ndị ezinụlọ ya azọpụta gị maka na ụmụ ya na nwunye nọ n'Afrịka wee jee chụọ nta wee mata eze nwere isi natawa His Excellency abatago Deputy Governor abatago ka anyị nabata Deputy Governor Anambra Steeti Dr. Nkem Okeke Egwebuzo Ọchakene